Ndị Igbo, get on to make una listen to what our brother said. This our brother, Ndị Igbo, he is the one that the Lagos State Governor put in prison 2 years and but later the man don't come out now. I want make you listen and hear what this man said. What happened? The reason why they put him inside prison. Aka Ndị Igbo rukwana this place. Ndị Igbo, hi. Chineke mele Ndị Igbo ebele. May God have mercy upon the Igbos. May God have mercy upon the Igbos. Onyere nwanne ya anyukwu ekworo. Now, I'm not happy for what Yorubas did to Igbos during the election time. You people kill many Igbos in Lagos because of Tinubu. Now look at what Tinubu is doing in Nigeria. Some of the Yorubas beat Igbos, wound them in Lagos because of Tinubu. Now that Tinubu, where we put is on seat. Look at what is happening in Nigeria today. And all this maltreat and persecution and all these things that Yorubas did to Igbos in Lagos, no governor condemn it. That is why this our brother stood up, said no, he will call the IPOP people, make them come and secure Igbo business in Lagos, then call them and put them for jail. Who tell you to talk? But Lagos governor, all of them, they dare that place where there are some brothers are killing Igbos in Lagos, persecuting them. When this our border on inside, many people in the APC. Ọtụtụ ndị mmadụ asọ ka ebe ọrụ na APC so hapụzie ya bang ka ọ taa afụfụ mana this man o nwere any party this man nọ na ya. Unu ga-ege ntị n'ihe o kwuru. Allegation. I want make una watch this video. Though he speak it with the Igbo language, you go hear wetin our brother said. They shot almost 3 people. Wound other people, wound other Igbos. Why? What did Igbo do? Igbo no do anything. They no commit any sin. Only the sin that Igbo committed in Lagos is that they said they want to vote for P2B. That is the only reason some Yorubas are maltreating them. You will hear what this man said. Even there was a time they beat one king in Lagos, one Igbo king where they Lagos. They beat him, calling knife, cut out, breaking head. And the man they learn, enter one other house. That Yoruba man still carry and put them for jail for 3 weeks. You go hear what the Yorubas are doing to Igbos in Lagos during the election time. Wickedness, tribalism. Now, after you people watch this video, because this video is very long, I don't cut this one now. After I post them, watch the next video. I will post the next one. You watch them. I will post this video like 3 times. If I frame on my YouTube, watch the next video I will post. If you are following me on Facebook, watch the next video I will post. So this video is very long. I will post it one after the other. I don't cut them. I will post them one after the other. So for you people to Solomon Obonna Agwene. So when I plan, go but share this our brother. In fact, Chineke Melendi Bebele na anyuku ekworo. Solomon Ndị Igbo Market Leaders Association, and trade fair, but different marketers came to my palace. Rabiana my palace. No beam. We say Kawagwam, no someone ways the Warotal na Lagos. Ade me politics, and that na kazu near Ejelundi Igbo Zirin never trust. Na like even amen. So go on but Sunday election, presidential election. Na emelum call. Ka a na-agbagbu ndị be anyị na trade fair agbagburu ndị be anyị mmadụ na-atọwa nwụọ flat gbasịa ndị mmadụ egbe ndị busi injury eze ndị Igbo na-amụ Odofe eze Ojikwu kpọọ m Simon natalụ dike mma n'ọkịta ka mmemme iwe ahụ nji azọ natalụ dike mma na ndị mmadụ na-anwụchasị na trade fair mgbe otutụrụ ekwentị m wee kpọọ one army general si na iwe na-emen na ndị Igbo adọrọ save and anyị ara azọ election na Lagos. Na ọrụ sọ ndị Igbo nọ here na ebe na-eme na na-egbusi ndị Igbo na tefe na-agba shop ọkụ. The general promised them to stop it and eventually under few minutes ọkpọchighị ma sị na ndị amị abịago na-ebutu amol tanka wee bịa wee kwụsị iwe na-eme.
then oge ndị be anyị bịara complain che wee kpọọ ndị obodo mụ na ọba ọfisọlọ nwee meeting mkpọbi ọba ọfisọlọ si biko ka e nwee udo na ndị Igbo aracha nsogbu na Igbo na-edozi obodo edozi na ụnụ nwa bụ ndị obodo ndị Yoruba na mbelivu na ụnụ nwa bụ number 1 citizen na Yoruba land na ndị Igbo first class second class citizen na Yoruba land na anyị na unu ara azụ na unu na onye Igbo nwụọ na ọya na be nna ya na anyị nọ here for idozi obodo ịchụta akụ na ụba wedozie Naijiria. Ọba ọfisọlọ late kwe m n'aka kpọọ m si m eze ndị Igbo na m kwuru ọfụma mkpọ asị anya biko ka onye ndị bebe ndụmọdụ nyewe advice gawa ka ọ ghara ị na-embarasị ndị Igbo na-eti ndị Igbo na-emerụ ndị Igbo arụ. Mgbe nke a na-aga n'iru etikwela ofu onye eze iwe tiche enyi owolu mma gbuwe enyi isi na saịdị Ịkọtụ ọgbaba n'ụlọ be onye ọba disem ọba kpọrịa polisi ndị panti kpụrụ ya kpọchie na panti ọ nọ na panti for 3 weeks eso m wee je mitin ndị eze ewee gụọ ndị ji ebe elu ya na panti and ọ dị m obi njọ asị onye Igbo asị leader na mma anọ a na-emekpe ndị Igbo arụ na-egbusi ndị Igbo na-edestroy shop ndị Igbo mgbe kpọọ gọọmenti etiti Lagos na ọ bụrụ na unu enwere ikwe ichekwebe ndị be anyị ma amị ma polisi na unu enwere ike ichekwebe ndị be anyị na anyị akpọkwa ndị ụmụnne anyị na East ka ọ bịa chekwe akụnụba anyị chekwe prọpati anyị chekwe ndụ anyị. O nwere mgbe m ji kwụ na mma akpọ ndị ndịda anyị ka anyị bịa nụọ ọgụ ma ka anyị bịa destroy iwe ma ka anyị bịa face ebe agwara m ụmụnne m siba na ọgụ a wụrụ ọgụ ọkpụ aka na ọgụ uche ọgụ agha uche ka anyị anụ na anyị anọrọ onwe anyị na anyị emechi afịa ka anyị mechielu ndị obodo a afịa for 2 weeks izuụka na-abụ izuụka 3 ọwụ na anyị mechie afịa na ndị obodo ya ajụ kedu iwe ndị Igbo ji mechie afịa na all market will shut down ka abịa jụọ anyị ka anyị na negotiate ka anyị gwawa iwe bụ iwu anyị. So oge m kwuchere iwe a amara m na iwe m kwuru nwere iwe nweta do with ndị gọọmenti obodo ịbịa kpụrụ m because na amaara m na nwanne anyị nwoke bụ onye Naijiria because na Yoruba na Igbo nwanne anyị na-anụkarịta onwe anyị na-anụ nwaanyị na-anụgharị nwaanyị na-eme ọgọ. Nwanne anyị nwoke MC Oluomo kwuru nke ya o kwuru nke tichekwuo ndị Igbo iwe merụsie ndị Igbo arụ kwuo jiri ọnya kwuo na onye Igbo ọbụla ya atụnyelu APC onye ahụ apụtakwa na tụ vootu mgbe ọ na-ajụ ndụ Naijiria onwe iwe ndị Igbo mewe jiri ya atụ vootu. Echetara m nwa Igwe Fred Nwaja Agụ chetara n'oge nke Ambode ọba of Lagos steeti Oloweko o kwuru na ọ bụ na onye Igbo ọbụla na-atụ vootu atụnyelu APC na a asụche ndị Igbo niile na Lagoon na all Igbo will die in Lagoon. I was there in his president when he said so. Anọ m na his palace na Lagos Island mmadụ agwara m and anọkwa m that day challenge ya n'okwu ahụ say I withdraw that statement. Ndị eze ndị ọzọ nọ mana ndị eze ndị ọzọ anyị na-eme politics and many of them nọcha na iwe a na-akpọ APC and the mụnwa na onwe mma na mbe traditional ruler na onye eze ara eme politics. Ndị eze anyị die against me. Ndị eze ndị Igbo na Lagos State die against me die after me. Ọ dị mma eze Fred ige na-egburu anya na nke maka na oge anyị ọtụtụ ihe ka anyị nwere ịjụ gị ọtụtụ ihe ka ị nwekwa na ị ga-akọwara ọha na eze na-ege gị ntị ka ha nwee ike ịghọta ya n'ihi na ịma na ihe eme ha n'otu a ụfọdụ ndị eburu na-aga akụkụ nke ọzọ ụfọdụ ndị na-eburu na-aga akụkụ nke ọzọ anyị mana na dịka ị batara na ịkwesị inwe ezumike nke gị mana ihe a ji wee sị ka ị bịa kọwaa bụ na ka ozi si efegharị anyị amazi gị nchabụ ụmụ ka mbudogono n'ihe kwuru na mbụ n'ihi na ị kwesịrị ịkọwarụ ya na ọ bụ ihe abụgonu ihe izizi na ebubo na-efegharịrịnụ na atụmatụ okwu gị kịta na nkọwa nyere esi na enweghị mgbe ikwu achọkwa m ịjụ gị ka ajụjụ ka njụzie gị ya na ya bụ ozi i kwuru si na ọ bụrụ na ama nchekwa nwaanyị ebe a ka a gaa n'ala Igbo
o nwere mgbe iji tinye na ọ bụrụ na ama nchekwa nwaanyị ka ịkpọta ndị IPOB ọbara na ya bụ ozi izigara? Yes, oge m kwuru okwu ahụ ekwuru m na iyi akpọta ndị IPOB ka abịachekwewe na ọ bụ sekuriti ka abịachekwewe shop anyị and our properties, na iyi akwarịghị anyị uniform na-akwụwa salary mere ka ọ nwee ọrụ ka ọ na-echekwa shop ndị Igbo na-echekwa properties ndị Igbo. Ọwụ na ndị tout, not all Yorubas, ọwụ na those tout Yorubas bacheta na anyị nwere security, they will not come to attack us. Ekwumla yo de to a biko obi dị m ụtọ na-egbu ya na nkem ka anyị nwee ike nwetacha ihe ndị anyị na-ajụ gị n'ụtụtụ a. Kedu mgbe echiri gị eze maọbụ igwe na Lagos a? I can't remember the division, the particular year, but anọgo m na throne eze na Ajawo for almost 10 years. 10 years Now, yes. Mgbe echiri gị n'ihi na ha sị n'aka gị dị ọcha na ebubo iyi ndụ mmadụ egwu terrorism niile boro gị, mma na ha chọpụtara na enwere iwu ịdara na ị na-akpọ onwe gị igwe maọbụ eze, bụkwa nke metụtara iwu na-achịkọba ndị eze na steeti Lagos nke afọ 2015. Mgbe echiri gị ya bụ eze, ihe dị otu a ịma maka ihe dị otu a na enwere iwu na-achịkọba ndị eze, ị gara nata ikikere na iwu a na-achịkọba ha tupu echie gị ya bụ echiche, bụkwa nke mere na ha jiri sị na a ga-atụ gị mkpọrọ afọ ọnwa 12 n'ihi ya bụ na ị hụrụ onwe gị ị na-eme onwe gị dịka onye eze, bụkwa nke megidere iwu na-achịkọba ndị eze ndị ọba na steeti Lagos? Well, as far as I am concerned, echiri m eze open na Lagos taa, and iwe unu ya amata na ọwụ na nwa impersonation eze na Lagos, ndị Ajawo steeti yede petition against me to police, ndị Lagos state government, ndị Lagos yede petition, ndị Igbo at large yede petition. Echiri m certificate, echiri m eze, enye m certificate President Igbo speaking Lagos State Mr. Ebere Ubani, nke bụzi eze ndị Igbo na ana Igbo, eze na ana Igbo today. O nyere m certificate na ndị chiri m eze bụ ndị Igbo speaking, and all were authorized ichi mmadụ eze na Lagos. And since mbia Lagos till nchikwa eze, I committed any crime, enwere m record. I jabere m police case za one question or the other. So na ndị na-ekwu na menwero na impersonation were ndị chọrọ ka ndị mkpọrọ without enweghị any reason. The first person na-ekwuri enu former president of Haneze Lagos State Solomon Ogbonnagwene, nwa the petition against me kwuo na mmeje mkpọrọ. Solomon Ogbonnagwene bịara Ikoyi prison bịa fụ m, iwe njuri ahụ ọ bịara ka ọma ma ngwo ka ọ bịara ka ọma ma ndị Solomon Ogbonnagwene bịara ọ bịara court 2 times na-achọ ka ọ dịkwasha na atụrụ m nga. Ọ gwara m n'iru m na mmeje nga because na agwara m na ọ na-eme alụ na o tibulu Ọhaneze Lagos State into 2. Agwara m Solomon Ogbonnagwene na mwa igwe na dịka mmadụ eri bribe. Adị m eme iwe aka azụ. I am a king and I was born as a king in my village. Ngwekwa Solomon Ogbonnagwene wepụta mma na akịdị na-ejire mma eri akịdị. Ị na-akpọ ndị eze aba APC na woluwe na ana ego. Solomon Ogbonnagwene si no mụ na ya na-abụ. Ngwekwa ya not wrong. Solomon Ogbonnagwene we say president of Haneze Lagos State. Beto 10 years gwụrụ okwere apụ. Eme election Sunday Osai onye Enugu State win ya. And because na amam iwe a na-eme na Lagos, elu m n'isi n'iwe na-eme na Lagos. Ọkpọkwa m gwa m nsi na Osai win gogo. Rituo ka nwanne gị banye n'ọchịchị. Solomon Ogbonnagwene simba. Ọkpọ m ka ọ bribe m ka m bata na kampia. Inside it's not possible. I cannot do that now. Aramaji we na-eso okwu. Solomon Ogbonnagwene na-afụta m as a terrorist, as a terror to him. Solomon Ogbonnagwene, ndị eze nwere iwu, anyị nwere constitution na Lagos State. Ndị eze na-eji aka mee election chairman council of ndị eze. Anyị mee election onye win ya ọchịwa ojebela anyị ozi. Solomon Ogbonnagwene ji aka ya impose ola anyị somebody as chairman ndị eze. Kwuo na ọ larụchala tete na nwunye larụchala tete lụọ nlụ kwuo na onye anyị achị anyị. Ngwekwa Solomon Ogbonnagwene, that is n'iwu Ọhaneze, iwu ọha iwuru eze, anyị nwere constitution. Mkpọ ya sị na onye arụ chairman ndị eze anyị gbasịa nkịtị
nse I will not attend to the meeting na onye ahụrụ chairman ndị eze. You should allow us. So na nwere case Solomon ndị eze, Solomon na Ogbonna Agụene kpọrọ eze Ọfịa, eze Charles Ọfịa, ọnya ka o melu chairman ndị eze n'Igbojuleki. Ọ kpọrọ Nwachukwu, ọ kpọrọ some of them ndị eze, emebe press conference against me. Da akwụkwọ wojelu gọvanọ gwa na m echiri eze n'obodo a. Ana m achọ ịgwa gị etu osi na m ahụrụ eze. Solomon Ogbonna Agụene dị gwara na m ahụrụ eze na echiri m eze na ọnwa mere onwe m eze. Na ọnwa na-akpagharị asị eze na-eme impersonation na onwere onye chiri m eze. Gwa na Solomon Ogbonna Agụene ise witness nna agba ọfala na Ajawa steeti na-eriju ọ na-abịa ọfala nna agba. Igbo na ụmụ na-abịa, ndị eze niile nọ Lagos na-abịa, ndị mba na-abịa. Ọ na-abụ mgba ọfala na Ajawa steeti ezinụzọ na-echi. So ọ Solomon Ogbonna Agụene na sọbụ ndị eze na-agba m mgba. Solomon Ogbonna Agụene bụ onye gwara gọọmenti na mahụrụ eze. Because na ngwara ya wepụta mma na akịdị na onye wilu president ọhaneze bụ onye Igbo, gụnwa bụ onye Igbo, ịgba akwụkwọ kebie ndị Igbo ntotu, kebie ọhaneze ntotu, na-ekele m na ya Samuelu na-eri nri. Ịkpa Solomon aka ọ sịrị na ọ na-eje ije maka igwe Fred Nwajiagụ. You only working seriously to make sure that I will be jailed. Ya bụ na ihe na-ekwu na nchịkọta bụ na aka Solomon Agụene nọ na ya bụ ebubo eboro gị bụkwa nke amara gị ikpe ịnọ n'ụlọ mkpọrọ ọnwa 12 na Ibugo Eze na aka Solomon Agụene nọ na ya. Aka Solomon Agụene bụ number 1 person. ịma na ihe eji